Rien. Okwu Igbo TV ka anyị nọ. Aha m bụ Ichie One Love nke na jiri ogologo na wee malụ. Ile anya gburugburu ị ga-ahụ na ụmụaka isi na-anụ ọkụ, ụmụaka emume na asụsụ Igbo na-anụ ọkụ n'isi juru gbara gburugburu ebe a. Mana ọ gwara Lagos ka anyị nọ, ya nọkwa n'ala Igbo. Ileru anya ị ga-afụ Ijele nọ nso. Ihe niile ị na-afụta n'ọsọ na Okwu Igbo TV ka ị ga-ahụ ya. Mana ka anyị na-agago n'ogologo, achọrọ m ka m gba ajụjụ ọnụ, ka m họrọ ofu onye were gba ya ajụjụ ọnụ maka ihe emume omenala ha mere n'ụlọ akwụkwọ nke taa. Nna, gwa ụwa aha gị. Aha m bụ Nwankwo Sodibuchukwu. Nke aha ụlọ akwụkwọ gị? Aha ụlọ akwụkwọ m bụ CMS Grammar School. Ọ bụ eziokwu na enwere mmemme unu na-eme tata, mmemme emume omenala unu na-eme tata. Kee ka oge ndị Igbo si wee dị tata? Ebe niile kpọjuru akpọju. Immediately anyị gburu ukwu dị n'ebe a. Ebe niile ọkụ dị ebe niile. Onye ahụ na-agwazi anyị nye ha ka fụrụ na egbupụ unu gbara ka ọ bụ ihe unu mere? Egbupụ unu gbara anyị mere ihe niile a na-eme n'ụwa a. Anyị mere ihe niile a na-eme n'ụwa n'ime ebe a. Igbo bụ Igbo na Lagos adị. Agwara m unu na ndị Igbo agaghị ebu agha, anyị agaghị anọ n'azụ n'ihe gbasara asụsụ anyị na omenala anyị. Ileru anya ị ga-ahụ ihe m gwara gị. Asị the more you look, the less you see. Mana ebe a, asị seeing is believing. Ịhụ ka o si adị. Nke enyi m nwoke na ebe a bịa bụ ụwa niile aha gị. Ihe a bụ Okwu Igbo TV ka ị nọ. Aha m bụ Ilozie nọ nso. Kọwagudere ya otu emume ndị Igbo si wee gaa tata. Isi mbido kọba. Ma akọsi tata mana ka m just gwa unu obere ihe mere tata. Anyị ji on fire, ọkụ gburu anyị. Ihe ji anyị just zụọ ọkụ na stage, everywhere nwụrụ ọkụ. Ka anyị just Ọ dị mma. Ha mara ihe mere. Ọ dị mma. Mana ka m jụọ n'otu ajụjụ tupu anyị na-apụ ebe a. Kee otu unu isi wee hụ enyemaka Okwu Igbo TV nyere unu tata? Onye go anyị aka otu anyị ga-esi wee si na ndị ụwa ga-amalụ maka ọchụ anyị maka ndị Igbo omenala anyị. Ịma ihe m ga-ajụ bụ ịma na Okwu Igbo TV ewu ọ bụ ndị na-akwado emume ndị Igbo otu ọbụla ọ dị, ma n'ụlọ akwụkwọ ma ebe ọbụla na-eme emume ndị Igbo
Okwu Igbo TV na-aga ebe ahụ wee so kwado ife a na-eme dịka m jụọ ụnụ kee ka isi wee fụ enyemaka Okwu Igbo TV nyere ụnụ tata. Okwu Igbo TV ọ na-enye aka na performance anyị mere taa ọ mere ya ka ọ dịkwa spectacular ihe anyị kpụrụ ukwu n'ime ebe a Okwu Igbo TV bido epụ Okwu Igbo TV ebe niile ọkụ dị ebe ọkụ na-enwe ebe niile mana ya kọla nke ndị kpọrọ ijele wee bịa ije a Okwu Igbo TV kpọrọ ijele wee bịa ije a ebe a Igbo bụ Igbo nọhụla ka o si aga. Okwu Igbo TV jiri ijele wee kpọrọ ijele wee bịa mmemme tata. Ịhụgoro na enwebe ebe o mere na mbụ mana enwere ofu onye m ga-achọ ka anyị gba ajụjụ ọnụ ọ bụkwa nwa afọ Igbo eji eme ọnụ n'ụlọ akwụkwọ CMS. Biko bịa kọwara ụwa gị aha gị gwa ụwa aha gị gwa ụwa ihe ị na-eme ihe ji wee mara gị. Aha m bụ Okoye Juven. Ama m agba egwu n'otu omenala ndị Igbo. So anyị gosi ndị Igbo anyị nọrọ n'ala Igbo mana anyị gosi ya ihe eji wee mara anyị. Anyị gbara ụfa ebe niile na-enwe ọkụ ndị mmadụ pụtasịa na-akụrụ anyị aka. Igbo kwenu rienu kwenu kwezuonu